Igbo ekene m unu. Agwara na anyị nwere mpaghara dị iche iche n'ife gbasara agwụ. Aka m bụkwa nwunu nwetara amụcha ambassador Dr. Ramas Okoye Asụsụ Ezeoba Akajiofo Ndigbo Gburugburu etimnarị nke dị na North Local Government Area of Anambra. Aka m alụ akwụkwọ ife gbasara ọrụ ife akpọrọ ime mmụọ onye nsọ ọdịbịa arụ 35 nke ndị iti n'ọnụ ndị iti akpọ 35 years of experience ife gbasara mgbọrọgwụ na mkparakwado ife gbasara dibịa emego m ya n'obodo iche iche before databe nna m. Taa dịka etu nsi wee kọọlụ unu anyị ekwu maka agwụ. Ị na-anya efu etu esi wee dote agwụ ọ dịka na dabam. Ị na-anya efu etu esi wee dote agwụ n'ebe a. Nke a bụ izizi bụ na e nwere agwụ nke a na-alụ alụ ewere ya ekpụrụ ịnọ dịka onye agwụ na-enye nsogbu akwadobere ka o mee agwụ kpamkpam maka na agwụ dị ka ịfa ndị Yoruba na-eme. A na-eji igbodo a na-anọ 3 days or 4 days mee ịfa saa ịfa. Ọ na-aya eme agwụ na agwụ na-enye nsogbu enwere ike iji osisi ogirisi wee lụọ agwụ ka agwụ pụta alụ agwụ ikwu nne alụ agwụ ndị ebe nna gị alụ agwụ ezumezu agwụ wee lụọ okwu na ije ji agwụ wee lụọ ike nke agwụ ebe ya na-ewe egbuturu ha ihe na-enyefe ife arụghachi ọgwụ oyi arụ ọjọọ eji ogirisi alụ ya. Mana ọ bụrụ onye kwadotelu ka o mee agwụ mee ihe etu esi eme ya emechaa agwụ ife dị na agwụ erika emechaa agwụ a na-echi ọzọ agwụ a na-eme nyanwa dịka etu ahụ eme maduru mere ife eme fọrọ na agwụ a na-atụ anya agwụ ya atụ gị anya n'oke nkwụ tụọ gị anya n'ife niile tụọ gị n'afịa tụọ gị na mkpa tụọ gị n'ife solo agwụrụ nne ma anya na-akọwa ihe etu oyi esi ghọta ya bụ na e nwere onye mere gị agwụ ọ bụrụ ife ndị a niile na-adụrụ ebe ahụ ịma na onye ahụ ụgawu ịma na o metere. Ị na-anya ka e kpesara agwụ n'ụdị mmụọ riri nne ọ kalịrị ma ekele agwụ ya eme ka agwụ na-arụ ọrụ ọnya bụ the spirit of agwụ. Ị na-anya ihe afụgodo ezumezu agwụ nke a bụ ezumezu agwụ. Ezumezu agwụ after ezumata ifunu ike nga agwụ ọ na ileta anya ifu ike nga agwụ ifunu ike nga agwụ ifunu nne agwụ ezumezu nwanyị nne agwụ ileta anya nụ ịbịakwa ifu obi ibu agwụ. Ị na-anya ịbịakwa funu enwe agbọghọbịa agwụ ịbịacha funu oke ikoro agwụ ifuru ya iwee gawaja n'aka nke a iwee fu ndị ichie agwụ ifuru ndị ichie agwụ iwee fu polisi agwụ iwee fu udo agwụ.